onwere ife ọzọ anyị ji wee bịa bụ na anyị bịara arịrịọ n'isi nwanne anyị nwoke Dr. Chidozie Nwangu nke ụwa ji mara asa akwa na-etiwe akị. Ọfụ mmadụ dị ndọrọ na biya ebe o ji akpọgbu ụmụ mmadụ gba m ife onye a mere ya. Tell me, kedu ife ndị a ekechisi ife a? Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe m si ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka ma bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ otu ihe onyonyo na-efere mba ụwa kamgbe ụnyaa, bụ ihe onyonyo si n'obodo Ọba nke nọ n'ime okpuru ọchịchị Idemili South na steeti Anambra wee pụta, bụ ebe ọtụtụ ndị ya bụ obodo pụtara n'igwe ịrịọ aka na-achị steeti Anambra bụ Gọvanọ Soludo ka ya na ndị gọọmenti ya gbaghara nwanne ha nwoke onye nke eji bụ Maazị Chidozie Nwangu, onye nke eji akwa ọkụkọ tiwara akị n'ọba wee mara. Dịka ha siri wee kwuo na ya bụ ihe onyonyo, ha burugodo ụzọ wee kelewe Gọvanọ Soludo si na ọrụ ọ na-arụ dị ha bụ ndị obodo Ọba mma, na ha anaghị ata ya ụta n'ụzọ ọbụla, kama na nwanne ha nwoke bụ akwa ọkụkọ na ọ ka bụ nwata na o mehiela, na ọ na-abụ nwata mehie nna ya were aka ekpe kụọ ihe ewere aka nri wee dọchieta ya azụ. Ha wee na-asị na ihe ọbụla ya bụ nwanne ha nwoke mere, si biko ka ndị gọọmenti Anambra gbaghara ya, n'ihi na dịka ha siri wee kwuo na o nwere ọtụtụ ndị mmadụ, ma ndị ọ na-azụ nri, ụmụ nwaanyị ajadu ọ na-azụ nri, ma ndị ọ na-akwụrụ ụgwọ akwụkwọ ụmụaka, ma ihe dị iche iche nke ọ na-eme n'obodo ha. Ha wee na-asị na ọtụtụ ndị mmadụ ndị ọ na-enyere aka na-atazi ahụhụ kamgbe a nwụchiri ya bụ nwa amadi. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee gaa n'obodo Ọba nke nọ n'ime okpuru ọchịchị Idemili South. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya, ma tupu anyị anya na ya bụ ihe onyonyo, nwanne m nwoke nwanne m nwaanyị, biko wetakwara m obere ndidi nwantịntị oge ka m chetakwara gị maka ọmarịcha akwụkwọ a nke m depụtara, bụ akwụkwọ mkpọrọ Uchenna. Akwụkwọ a bụ akwụkwọ na-akọ akụkọ maka nwata nwa mgbenyi onye na-enweghị nne ma onweghị nna, mana o mechara si n'ụkọ bilie ebe ọgaranya site n'ige ntị ndụmọdụ ndị okenye. Edekwara m ya bụ akwụkwọ n'asụsụ abụọ, bụ na peji ọbụla ịsapere na ya ị ga-ahụ ebe ndere ya n'asụsụ Igbo ma hụkwanụ ebe ndere ya n'asụsụ Bekee, nke bụ na nwa gị gụwa ya n'asụsụ Igbo onwe ihe ọ na-aghọtaghị, ole anya ebe ndere ya n'asụsụ Bekee ọ ma ghọta ya. Ụzọ ihe abụọ ya bụ akwụkwọ ga-akụzikwara n'ụmụaka gị bụ: nke mbụ, ịmụta otu esi agụ asụsụ Igbo; nke abụọ wee bụrụ ịma uru ọ bara ige ntị ndụmọdụ ndị okenye. Olekwana ihe ị na-eche tupu ịzụọrọ ụmụ gị ya bụ ọmarịcha akwụkwọ? Ọ bụrụ na ị chọrọ ịzụ akwụkwọ a ma ị bi n'obodo Naijiria, ya bụ akwụkwọ apụtala, ọ dịzi n'Enugu ugbu a. Ọ bụrụ na ị bi n'Enugu, ị kpọtụrụ Injinia Checks n'akara ekwentị a ị na-ahụ ebe a ka gị na ya hazie ka ị ga-esi ewere nke gị n'Enugu. Ma ọ bụrụkwa na ị bi na steeti Enugu, na mpaghara ọbụla nke ị bi n'obodo Naijiria, ọ ga-ezitenwu ya ebe ahụ. Naanị ihe ị ga-eme bụ kpọtụrụ ya bụ Injinia Checks n'akara ekwentị a ka ị nweta ya bụ akwụkwọ. Ịkwụnye ha nara ya ụgwọ, unu akpa ma hazie ka ọ ga-esi ezitere gị ya bụ akwụkwọ. Ọ bụrụ na ị chọrọ ịzụ ya bụ akwụkwọ, ọ dị available on Amazon. Lee anya na ngalaba okwu ihe onyonyo a, aga m etinye Amazon link ebe ị ga-anọ wee zụọ ya bụ akwụkwọ. Ịpụkwa na Amazon, ị ga-enweta ya n'ụzọ abụọ. Enwere ya na ebook bụ soft copy, nke ọ ga-abụ ịzụọ ọbata n'ekwentị nwa gị ma ọkwa na ekwentị gị ma ọ bụ tablet ahụ iji akụziri nwa gị akwụkwọ. Nwekwana ya na hard copy nke ama dịka paperback, nke ọ ga-abụ ịzụọ itinye adreesị ebe ibi ewetara gị ebe ahụ ibi. Ma otu nkwa m na-ekwe gị bụ na akwụkwọ a bụ akwụkwọ ga-abụ ụmụaka gị gụchaa, ha bụ ihe ga na-enye gị nsogbu wee na-asị gị dadi mami Solex o deela akwụkwọ ọzọ. Ọ dị mma, ngwanụ ka anyị anya na ya bụ ihe onyonyo nke anyị ji maka ya wee bịa taa. Irezi anya ebe a, ifepụta ebe a karịrị mmadụ 500. Ndị niile ifuru ebe a bụ ndị na-ekwunyela Afrịka gọọmenti na ikwu na second term for sure, na onye ọbụla na-apụta zụkwa for gọvanọ from any party ọbụla ị na-apụta, you are wasting your time. Maka na ihe bụ imebi Ọlụọma Soludo na-eme gịnị? Ọlụọma Soludo bido n'Ọba na Anambra steeti, ọ ya alụrụ ya n'isi n'afọ Jizọs. Anyị na-ekele gị His Excellency. O nwere ife anyị ji wee bịa ebe a bụ ụmụaka anyị. O nwere ife ọzọ anyị ji wee bịa bụ na anyị bịara arịrịọ n'isi nwanne anyị nwoke Dr. Chidozie Nwangu nke ụwa ji mara asa akwa na-etiwe akị. O mefiego ọnna ka ịbụ, ewere aka nni tie nwata, ewere aka ekpe dọchi ya tie azụ. Ife anyị na-ayọ gị bụ biko, ife ọ bụ na ị ga-emela anyị ka anyị wee fụkwu ya anya.
biko si na akwa ọkụkọ afọ ndị si n'aka eri nri na ọbamegene riri nne ndị ọ na-akwụrụ ụgwọ akwụkwọ riri nne ụmụ nwaanyị ajadu ọ na-akwụ ụgwọ ọnwa riri nne tata pancha niile ndị na-eje akwụkwọ adị ejezi onye ọbụla nọzi na-eche kedu mbọsị ọ ga-eme gịnị ọ ga-abata akwa oke na-ekwu ife ome na ọba riri nne ọ lụrụ ụzọ n'ọba ndị o nyere aka riri nne anyị wee na-ayọ gị His Excellency biko ikpere anyị edo n'ala ikpere anyị edo Soludo ga-achịkwa ọzọ ọ ga-achị ọzọ maka gịnị ọchịchị ya dị Anambra mma Soludo ga-achịkwa ọzọ ọ ga-achị ọzọ maka gịnị ọchịchị ya dị Anambra mma solution oge afọ m bụ Chidozie Ụnachukwu nke eji ego ise n'ọba South Africa wee malụ 50 cent South Africa Cape Town. Ife nwere ike itinye bụ na anyị na-ayọ ya bụ Charles Soludo Nwamgbafọ gọvanọ Anambra steeti ya biko ya one anya ya gba alụba na-ewere aka nri tie nwa oge ezekwu ewere aka nri tie nwata ibe ewere aka ebe ụbọchị ya taa biko ya gba alụba ọ bụrụ onwe nke ome ọ na-emetara akọwalị ya nwanne anyị nwoke anwa ọ kwụsị nke ọbụla ọ na-eme ọ na-ala ikọrọ ya biko ya gba alụba na ya na mụ na ndị isi ọbịa bepa nọcha Cape Town dụchara mma ma tụbaje nwa wiwi ipa ma big isi ọfịa ma mmụọ na-apụ apụ triple fandapa ma wee isi ọfịa ndị isi ọfịa gbara nkapa kpere ike anyị nafa na-adụ mma ya biko ya gba alụzie emeela ebe ya rapụ nwanne anyị nọọ nwanne anyị ka ọ bụ ya biko ya gba alụ ọkụ ikirichala ya bụ ihe onyonyo ya bụ arịrịọ nke ndị obodo ọba pụtara ịrịọ gọọmenti steeti Anambra butere nkwumuche onye dị iche iche n'efere mba ụwa dịka ụfọdụ ndị mmadụ na-asị na otu a ka o kwesịkwara n'ịdị na o gosiri na ya bụ akwa ọkụkọ nwere mmadụ na o gosiri na ndị obodo ya hụrụ ya n'anya na o gosikwara na ọ na-emere ndị obodo ya ihe ọma na onye ọbụla akpụrụ pụọ n'obodo ma ndị obodo ya ajụghị ese ya ịmara na o nweghị ihe ọma onye ahụ na-emere ndị obodo ya ebe ụfọdụ ndị mmadụ ndị ọzọ na-ajụ sị ma kedu ihe mgbaghara ha pụtara ịrịọ pụtara na akwa ọkụkọ bụ nnọọ na agụgodoro iwu ole na ole a na-enyo enyo na ọ dara na ekpebeghị ikpe n'ụlọ ikpe o wee bụrụ ka a sị na ikpe mara ya na o mere ihe ndị ahụ a sị na o mere kedụzi arịrịọ ha pụtara ịrịọ kedu ihe ọ pụtara ụfọdụ n'ime ha iwe na-ajụ sị ọ bụrụ na emechaa nchọpụta na nyocha bụ investigeshọn o wee bụrụ na eziokwu na ya bụ nwa amadi dara iwu ọ bụ ihe ziri ezi ndị obodo ya ịpụta bịa rịọwa ka a gbaghara onye dara iwu ha wee na-ajụkwanụ sị ya bụ na ihe ọ pụtara bụ na onye ọbụla dara iwu ejide ya sị ndị obodo ya pụta rịọwa na ka gọọmenti tọpụ onye dị otu ahụ ebe ụfọdụ ndị mmadụ ndị ọzọ na-asịkwanụ na onweghị ndị obodo ọba ndị ahụ bụ na ọ bụ ndị nwere oke ite n'ụlọ akwa ọkụkọ bụ ndị ahụ pụtara ịrịọ ka atọpụrụ ha onye na-agwọrọ ha oke ite mana nke ahụ niile bụ ndị na-ekwu uche ha maka na a sị na uche onye adịghị ya njọ na-etufughị oge ihe onyonyo ọzọ ngachakwa ka anyị nye anya na ya ugbu a bụ ihe onyonyo nke anyị si n'obodo Ogidi nke nọ n'ime okpuru ọchịchị Idemmili North wee nweta bụ ihe onyonyo na-egosi ebe otu nwa dibịa dọnyere ite ọgwụ ya nnukwu akataka ite ọgwụ na akpa wee bupụta ya n'ogologo ezi wee dowe ya ebe ahụ wee gbawa ogologo kwadị mmanụ ka mgbede ka anyị nye anya na ya bụ ihe onyonyo ka m pụtakwanụ.
gwa m ife onye a mere ya. Tell me, kedu ife ndị a ekechisi ife a? Kedu ife mere ya? Nyanya, ọ mmadụ. Ndị mmadụ ga-ekechisi. Nyanya, ọ mmadụ. Afọ mmadụ. Na ndị akwa n'isi ha. Ndị akwa n'isi ha, ndị ekele eke. Afọ mmadụ. Afọ mmadụ ma n'ọkpụkpụ ndị mmadụ nyanya. Happening right now. Also, for our one, all of you to the rota. Now, to the rota one in camp. Oh, but also Soludo Kaya. Also Soludo, one on the Eva. Also Soludo. Ehe, ọkwa ịhụla nke ahụ. N'aka nke ọzọ, ndị gọọmenti steeti Anambra ekwuola na oge erula mgbe ha ga-amalite welebewara ndị ụkọchukwu na ndị ụka anya ịhọchapụ ndị adịgboroja ndị ụkọchukwu niile enwere n'etiti ndị ụka, dịka ha sikwa wee na-ahọchapụ ndị adịgboroja niile na ndị dibịa ọjọọ niile enwere n'etiti ndị ọdịnala ugbu a. Anyị matara nke a site n'otu ihe onyonyo nke anyị nwetara n'aka ndị ụlọọrụ Anambra State Broadcasting Service (ABS) n'aha nkenke, ebe onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi bụ Commissioner for Information na gọọmenti steeti Anambra bụ Maazị Law Mefo kwuru ya bụ okwu. Dịka o siri wee kọwaa, ọ sị na ha ga-amalite wee nwụchiwe ndị ụkọchukwu niile ndị na-ere mmanụ nsọ si na ọ na-agwọ ọrịa bụ nke ama dịka anointing oil makwa na olive oil na ndị otu ya, maọbụ ndị niile na-ebu amụma ụgha na ndị niile na-enye ihe ịrịba ama ụgha nke ama dịka fake prophecy and fake testimony na steeti Anambra. N'etufughị oge ka anyị anya n'ihe onyonyo nke ahụ ma gere n'olu ya bụ Maazị Law Mefo dịka o kwuru ya bụ okwu ka m pụtakwanụ. State government has revealed plans to commence the arrest and prosecution of fake pastors and prophets operating in the state. Our correspondent Emmanuel Okonkwo reports that the State Commissioner for Information, Dr. Law Mefo, made this known during an exclusive interview with the ABS in his office in Awka. Dr. Mefo stated that the state government is now out to sanitize religion systems in the state and flush out fake practitioners among them, both in Christian and traditional worships, adding that sanitization of the systems will reposition the society and restore moral values that have been relegated to the background by present generation. The Information Commissioner pointed out that among the practices in today's Christianity that Anambra state government is against selling of anointing and healing water, oils, fake prophecies, and miracles, among other dubious operations of church leaders. I want to again reassure the Anambra that the governor of the state, His Excellency Professor Chukwuma Soludo, CFR, is committed to sanitizing the state, getting rid of all these people who have constituted themselves not only into nuisance, but crime enablers, drug dealers, people like that, cultists, kidnappers, robbers. These are the people we are up against. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Na mbụ ana m asị aka na-achị steeti Anambra bụ Gọvanọ Soludo ya na ndị gọọmenti ya, ana m asị unu daalụ n'ọrụ. Daalụ n'ọrụ rie nne na ya bụ ọrụ niile nke unu na-arụ ime ka steeti Anambra dị mma, ime ka udo dị na steeti Anambra. Karịsịa nke a, ihe onyonyo nke a anyị kiriri ikpeazụ, maka na kamgbe a malitere ime ya bụ mkpocha na nzacha n'etiti ndị dibịa na ndị eze nwaanyị, onye ọbụla na-ekelekwanụ Soludo nke m bụkwa n'otu onye na-ekele ya, mana ana m etikwe mkpu ya kamgbe ahụ wee na-asị na dịka a na-eme ya bụ mkpocha na nzacha n'etiti ndị dibịa, si lekwa anya n'etiti ndị ụkọchukwu, maka na enwere ajọ mmadụ ebe niile,
otu ahụ enwere ndị ji aha ọdịnala ndị zoro n'okpuru ọdịnala wee na-akpa arụ, ka esikwa nwee ndị zoro n'okpuru ụka wee na-akpa arụ. Otu ahụ esikwa nwee ezigbo mmadụ n'ụlọ ụka ka esikwa nwee ezigbo mmadụ na ọdịnala, wee na-eti mkpu ahụ kamgbe ahụ sị na a na-enyekwa ndị ebe a si na-enye ndị ebe a, na-emewekwa ya otu ebe, na ndị ahụ a na-achụ ọsọ n'ọdịnala nwere ike iyigharịzi uwe ma gaa mepewezie ụlọ ụka, na ị ga na-ahụzi ụlọ ụka a na-abawanyezi ebe niile na steeti Anambra. Mgbe ka na-etikwa mkpu ya kamgbe ahụ wee na-asị na a na-achụkwa ha n'aka nri si na-achụ ha n'aka ekpe, a na-achụ ha n'iru si na-achụ ha n'azụ, a na-achụ ha na ọdịnala si na-achụ ha n'ụka, a na-achụkwanụ ha na ezi si na-achụkwa ha na gọọmenti, maka na ajọ mmadụ juru ebe niile. Wee na-asị ha bụ ndị gọọmenti steeti Anambra, daalụ na ọlụ maka mgbakwunye a nke unu gbakwunyere na ya bụ ọrụ nke unu maliterela. Ọ dị mma gị onye na-egere akụkọ ụwa m, ịmara na etu esi eme ya, deere ebumnuche gị, otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị sonye, ekelekwa gị, onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị nabata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ, onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a, na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma, ezigbo mmadụ. Udo dịrị unu. Are you looking for an interesting children's storybook? Uchenna is the perfect read. Dive into a world of mystery, adventure, and unforgettable characters. This book is so nice that you won't want to put it down. Uchenna, as written by Chibo Gomeje, offers a unique blend of what readers are calling unpardonable and brilliantly crafted. It is now selling on Amazon. Buy for your kids and watch them ask for more from the author.